ada going. Maka ọ dị maka ọ maka dị maka ebe. Chineke dị n'anya. Chineke kwe ka Chineke na-azọpụta ahụ. Kwe ka mbesa anyị na obi ochie ndị omume para ba di palasa na ba wa ba di so de bi na no ka mo so mo ali o se mo kada ya mo ba di sa we ta di ku ko ina sa yo ko di bagi ai ko ka ne ko ko ni ko da da so tra ni ra ka bi ko fo da amasa umi be bi ko fo da amasa ko na ko ma ya wa na so ma so ti ko ma iko unawo na anyị na-emegiri ihe nna anyị na-emeride nke anyị na-enye anyị ụsọ ala anyị na-eti egwu anyị na-ekpogoro ụmụ nwaanyị anyị na-emechi egwu nna anyị na-eme biko mmibe ka anyị belata ka na ntakịrị anyị ewepụta eme amụma na atụmatụ ihe ya na-emeghere ụmụ mekọta ya atụ n'Islam dị na-akwado ime quiz ime ka Quranic competition echi Alaikum salam. Competition, nobody hit here now. I cannot run it. Competition, my it's in the